Nnọọ na-agba nke abụọ ebe a na-egosi gị ka esi eme dawadawa ma ọ bụ iru n'usoro na-amapụghị nke ọbụla. Dịka m gwara gị n'ihe onyonyo nke mbụ m mere, a gwara m gị na ọ bụrụ na ị gbara mmiri gbanye ya oge na-eteghị aka, naanị ịnọrọ nkeji 13 ị bịa wee sapụ ya bụ ihe ahụ wee buziere ya wee gabazie ebe ị ga-asị ya. Ị nwekwa ike ịnọ n'ụlọ saa ya, ma mụ onwe m si ka m gaa na mmiri ebe ọ bụ na mmiri dị anyị nso mana ugwu dị ya. Ajụkwana m ka m si wee rie anya bụ ugwu. Egwu abụghị egwu achụ ụtaba n'aka agba. Ị mana agagidere m ya bụ ugwu ekwe marị nwatakịrị a wee bịanyere m aka. Ahụ ize ya ọ bụrụ na ọ bịaghọ aka nwere ike jiri m n'ọnwa ya nachitebe azụ maka na ekwu n'ihe ịfụrụ. Ama m mgbe ọ nyidoro m n'ugwu ahụ wee jụọ onwe m, onye dinyere gị? Ọkwa ihe karịa ịnọ n'ụlọ sara onwe gị, i wee kụrụ asịrị wee sị ka ị bịa saa ya mmiri. Ọkwa ya bụ ihe ya. Ọ bụrụ na ịsachapụ ihe ahụ na-acha edo edo anara afịa. Ebe ọrụ dị bụ iwechapụ ihe ahụ dị ya n'ime. Ọ bụrụ na ịsachapụ nke a na-acha edo edo, ọ nwekwara ọzọ dịkwa ebe ahụ. Ọ ịsachapụ nke ahụ bụ okwu, mana ka ọ dị ihe ama ha ka e mere bụ ọnwụ. Wee sagide ya wee sachaa ya wee were onwe m naba wee rịakwa ugwu ahụ. Ebe o si ka m njọ bụ na oge a na-arịzi ugwu onwezi ndị ya, onye ọbụla anachago, ọ bụ bụrụ sọsọ m wee sịkọnụ ka ya ga-eme. Ọ nke anụ a bụ na ndị ata egwu ga-adị, agaghịkwa afọ onye ga-ekulitekwu m mana ka ọ dị anyị agaghị anyị anatagokwu. Ngwa nke emesịa nụ ndị nke m ka afọ gị na-agba nke atọ.